ndebe anyị bịakwanụ ka unu nụrụ ntaviu emere nwaanyị ọrakịrịpụta ụtọ nwa ọbụlakwanụ m na-egbu ya n'okwu ya na-egbu ma o mechaa m ife ọ na-amị m nnaru ọnịcha obiri gwegwe ya na-ama n'ahụ bịakwanụ ka unu fụrụ dịka bodines nwaanyị dị wee na-aza ajụjụ a na-ajụ ya na ofu mkpụrụ ifele adọrọdịrị nwaanyị n'ihu echekwa na nwaanyị fụ ndị na-ese ife onyonyo na nwaanyị ya na-ezo ihu ya ezo iji gosi na nwaanyị kwadokwado ya bụ ọrụ akwado na nwaanyị bụkwa nne ndesa nsụrụgede ekwekerekwala nwaanyị ọlatụ ndị ọla n'iyi wee bụ na nwaanyị a na ebe a wee mepee ọnụ wee na-asị o na onye ọbụla na-ekwutọ ya na-efe anụ nwa o mere na onye ahụ eritekwa n'ulu dị ya ma natakwanụ ntaramahụhụ dị ya na ọ bụrụ na onye ahụ sịkwanụ na o menubeghị ụdị ife dị etu anụnwa ya bụ ife abụrụkwa na obere ife bifo nke agbara ụnụ intaviu emere ya bụ Chinasa ụmụ nwaanyị ụnụ na-afụ n'ime afịa ebe a bụ ụmụada nke ndị ụmụ uchu ndị nke nwekwa na-amụ Chinasa n'etitọrị ndị nwekwa na-amụ Chinasa n'ala fa bụ ndị bụ ọgụ na mgba wee bịa n'ọya ụga ebe Chinasa na-ele afịa wee sị na fa bịa ka fa bịa kwasasịa ngwa afịa ya na fa bịakwanụ ka fa bịa titọrịa ya tie ya ife dịka o si wee bịa na-ezu oshi amụ n'ụmụ uchu befa na ifefa bịara ebe a bụ ka fa tie ya ife na ya bụ nke nwoke bụkwanụ ichie Chinasa na-akpọwarị na onye ahụ na-anụkwanụ nwaanyị ma jidekwanụ nwa si Chinasa tie si azụ ụlọ si ọbata bịa jide nwanne fa nwoke wee na-alagbu nke bụkwana na fa bịa n'ime afịa unu nepụ anya unu ya fụ Chinasa ka ọ nọ na chọpụ ya wee na-enyofa ndị nche na-afụkwanụ maka afịa wee sịfa na ọ bụ ka esi eme na fa ya abata ebe a na bifo fa abịa ụdị ije anụnwa na fa ya agwafa na fa na-abịa ụdị ije anụnwa fa nwanyezie fa ikike ka fa bịa mee nya bụ ife fa bịa mee na fa ya anọkọtasị obodo fa wee bịa n'ọya ụga ịbịakwanụ ti Chinasa ife unu n'anya unu ya afụgasị ife fa ji n'aka ma nke fa ji fa ya eji wee megasị ya akaje ka a gbaa ya ọtọ ma kpụgharịa ya dịka o si wee bịakwanụ na-achọ ịlagburu fa ụtọ nwa nwanne fa nwoke ọbụlọkwa na ya na-egbu nnọọkwa m na-egbu ya nke bụzikwa na ndị nche jụkwa na fa ya abata na fa burukwa nya bụ agha jebe n'obodo fa ji echere Chinasa mbọsị fa fere ebe ọ bụ ịla nwanne fa nwoke ebe obi ititọrọ nwanne fa nwoke na fa jidie na ọ bụrụkwa n'ime afịa ebe anụnwa Chinasa na-azụ afịa ndị mmadụ nọzi wee na-asị na ụmụada enwere ikikele ibi ebe anụnwa wee na-akọgheri ife afa na-akọgheri ichie nwanne fa nwoke ọ bụ ụmụazị Chinasa ọ bụ ụmụazị ka a sị na ụmụazị erubekwa na ife ji nwoke na nwaanyị eme na nke a bụ dimkpa na-abụ ji ụmụazị na fa ma ifefa chọọ malụkwa na ifefa achọghị nke bụzi na ụmụada abịazikwa eze amụ nwanne fa nwoke n'ime afịa ka nke ọrụ na ife Chinasa kọrọ ebe anụnwa dịka nwoke anụnwa bịara ime Chinasa intaviu mee ka ndị mmadụ mata na ọ dị mma anụ n'onu onye a ka anụkwanụ n'onu onye a malụkwanụ ka mmiri si wee ba n'opi ụgbọgoro o wee na-ajụzi Chinasa ajụjụ ebe ọ na-ele afịa n'oyi ụga unu n'anya unu ya afụkwanụ nọ n'ime shọpụ ya ka ọ nọ wee na-elekwana nya bụ afịa ọ jụrụ afịa ọsịa na afịa ya bụ Chinasa ọ dịka ọsịa na ọ bụ onye ebe ọsị na ọ bụ onye ọgbọ ji ọsịa nọ n'ụdị ọsịa na ya nụrụ di na-akpụ nwoke anụnwa wee sịa na ife ji wee na-ajụ ya nọ nụrụ di ibu na fa na-anụ na ya bụ nwoke na-anụ ya na-agba ọkada na o meghe ego n'isi ya na ọ ha anụ ya anụ na ọ gbakwuji ya na ya na-abụbiri Chinasa sịa mba na ya bụ nwoke mere ego n'isi ya na ọ nụrụ ya anụ o wee jụọ afa na-aba aka bi n'ụlọ asị di na nwunye ọsị na fa na-aba ebighozi n'ụlọ mana ọ gwazi anyị na nke o mechara ife ọrakịrịpụtụ ka nwoke chụpụrụ ya ka nwoke achụpụgwa ya bifo mekwa anụ ife ọrakịrịpụtụ ọsị ka ya wee ya nkịta anụnwa na ọ bụ ọkwa tata ka ife anụnwa bidoro na sinsi o ji wee ji ije dị ebe ahụ na ọ na-ata afụfụ na ife kpatara o ji wee nụwakwana ya bụ nwoke na-anụ ya bụkwanụ maka kọndishọn ya na ka ya were ya bụ kọndishọn na ọ bụkwa na ife bịarịa o wee sị na nne ya mụtara ya na ụlọ be nna ya ya na nne ya mụtara ya n'ime Eneke wee gbahapụ ya o wee na-ata afụfụ sinsi ahụ n'otu a ka o si wee dabazie n'aka ya bụ nwoke na-anụkwana ya n'afa di ya bụ Chinedu ọnwụ debe na sinsi ahụ ọ nọ na nke ya bụ Chinedu na ọ na-ata afụfụ na o ji isi akpa nkụ na ọ bụrụkwa maka na ndị mmadụ fụrụ ya odu otu a kịta anụnwa na ya ma mgbe ọ na-akpagharị kpọrọ ụmụazị buru afọ ime na ime ozu na-agagharị n'ime ọfịa na-arị enu ụkpaka na ọ na-eme ife ọbụla ka ọ wee doro fa na mma fa wee jụọ aso na ọ na-akọwa na ya bụ alụmdi na nwunye ya na Chinedu na o sighi ya n'obi osifa no kọndishọn ka o jikwana wee nụ ya bụ Chinedu fa wee jụọ ya ka ya na Chinedu bi n'ụlọ ọ na-enekọtakwa ya anya nye ka kafa si wee bido sị na Chinedu ahụ enekọta ya anya kama na ya nọkwa n'ebe ahụ ka o wee na-aza afa na ọ na-anụ di na ọ mụtalụ nwa ka o wee zụọ ụmụ ya ka o wee nọnyere ụmụ ya na o nweghị ife anya bụ di ya na-eme na oge ọbụla na ọ na-akụpịa sepuretela mandị n'anya bido cheka na o nweghị onye amaghịkwana ya na di ya na-abịa n'oyi oge anụnwa na-ama di ya asị onye na-abịakwanụ n'ime afịa ebe a na-etipịa ife na-ekweri ya egwu na di ya na-abụ ọnụkata ọ bịa n'ime afịa ebe a na-eti ya ife asị ife nweghịkwa n'isi
na o jidere onye na nwoke na o jidere onye na nwaanyị wee na-eti ya ife. Ndị a wee sị ya na o nwere ife akaebe, o sị na ya nwere ife akaebe na Chiedu na-abịa n'ime afịa ebe a wee na-eti ya ife na ka akpọọ ndị mmadụ ka a jụọ fa. O wee sị onye a ka onye ezampụl na ọkwa ọma na nke Ekati ebe a na-azụ afịa na n'isi mgbakọ ịta ebe nwanụ na onwe ebe eji mmiri dịkwa n'ebe nwanụ na ọ gatụ obele na-enwere unedo ebe ahụ na odi ọkpara dị efa bụkwa na ife lụrụ nya bụ ụlọ onye nke a na-akpọ Ifeanyị nọọ Ifeanyị ahụ bụ ife tinyere ya na nya bụ ụlọ ka ọ hapụ ịda ata afụ duto ife die na-eti ya oge ọbụla. Sị na mgbe ọ nọ n'ihu ilo na-akpọsa afịa ife dịka mineral na provision na ntu a nwoke a na-eme intaviu na nkịta anụnwa na-enwere ike ogoru bred na biskiti na-ata bifo mara ife na-eme di ya esi ebe ọbụla o si wee dakapụta wee tibi ife na-asị nọ ndị na-ala ya nọ ndị ya na ya na-ayị wee na-egosi onye a iri esi anọ nwere apa dị ya n'ihu na di ya etichara ife wee kwawa ihe n'ime gota. Na mgbe ọ na-agba ọsọ afịa n'ilo na di ya abịago ebe ahụ tie ya ife na n'ime afịa n'ime ọya oge anụnwa na di ya abịagokwa ebe ahụ tie ya ife na sị jụọ ndị nọ n'ime afịa na ndị nọ n'ime afịa gwara ya mgbe ahụ wee sị ya na ya nawa be nna ya na amakwa na ọ naruoru be nna ya. Chinedu bịakwa na be nna ya tibe ya ife duto na o nweghị onye ya ekwukwa n'ori ọnụ ya na-ahụ ize ndị sekuriti n'ọfa mere Chiedu ji wee tidebezi ife na befa. Nwoke anụnwa wee sị ya na ọ chọrọ ịgwafa na sinsi ya na di ya ji wee biri na ọ ṅụbeghị mmiri towe iko. O sị na ya ṅụbeghị mmiri towe iko. O sị ya na enwere uru Chiedu ritere ya n'aka dịka nwaanyị ọ nụrụ anụ. Nwoke a na-ajụ ajụjụ nzuzu. O sị ya na Chiedu ritere ya nnukwute uru na ya lụrụ di ya fọlụ nsampalọ ka ọ si ọ lụta n'ụlọ be di ya dọbakwa nnukwute GP tankị na-eje ebe ahụ na-aya afọ ya na-abịa n'ime afịa anụnwa na enweghị onye amaghị ya na owinugokwanụ nnukwute meshin na-abụ na ọnya nwa ka o lere mgbe ahụ 200,000 wee gota 100 bag of cement wee were ya wee gbụọ blọkụ na Chiedu bụkwa na onye ọrụ mesin o wee nyezie aka wee lụọ anya bụ ụlọ. Nwoke a wee na-asị ya na Chiedu na ndị mmadụ na-asịkwanụ na ọ bụ onye ọkada. O si n'ọfụ anụnwa ka o bido gbagba ọkada kama na ọ na-abụ nwetakwa ọrụ mesin o jee lụọ ọfụkwa ọkada ọgba ọkada. Nwaanyị a wee sị na ọ na-atụ ego n'ime afịa every week na ọ na-atụ 15,000 naira agbakọchaa ego ọ tụtarụ na-eye ọ bụrụ 750,000 naira. O buru ya na nnukwu komkom milk bujelu ndị nwe agụa ya na-enwere ndị di eji ụgwọ 28,000 naira na ọnya nwa bụ ife kwụrụ ya kachi. Nwoke anụnwa wee na-ajụ ya mgbe di ya na-eti ya ife nya kedu ife ụmụnne di ya kwuru. O wee sị na ụmụnne di ya aha sọpọtụ di ya na di ya bụkwa na onye isi ike. O si ya na ya chekee n'ụmụ eze na vileji fa na ndị sekuriti agha ha batazibefa na ọ na-abụ onye bata di ya sị nọ ndị na-arị ya amaghị na di ya na-enwe sọkọsọkọ na ọ na-ayị ala ọ na-abụghịzi na orakiriputu ka a na-ejidekwa kịta nke a bụkwa na odighị ụkọrọ. Nwoke anụnwa wee sị ya na ya kedu maka nya bụ ichie fa na-abụ gbara egwu orakiriputu nke bụ na nya bụ ife na-ewu n'ihu akwụkwọ na anya bụ ife bụkwa na ife okenye na okenye mere kama na ife kpata na ọ sọpọtụ anya bụ ife bụ na-asịkwanụ na anya bụ nwaanyị nọ na di na onye ọbụla nọ na di nwekwa na o kelee ebe ọ ya emedewekwana nya bụ ife. O wee sị ya na ya kedu ka o si wee mata nya bụ ichie nya kedu ka o si wee gaa nke bụ na nya na ichie na-agba egwu orakiriputu fa na-abụ eburu ife onyonyo wee na-eso onwefa. Nwaanyị a wee sị ya na ife ọya tụnarịa bụkwa na asị na eluigwe na ụwa gbara akaebe na onye ọbụla kwuru okwu n'ife anụnwa na oyi erite urie ma ritekwanụ ntaramahụhụ ya na enweghị nwaanyị ahụ emekwana nya bụ ife na nya bụ ife o mekwanụrụ bụ misteki okotorigba. Wee sị ka m wetara unu n'ọkwa intaviu e mere nwaanyị na ọ na-afụgokwa na nwaanyị na-akụ anya gba agba na-achọkwara ya mụ ọzọ ya amị na-achọkwa onye ya agbọ ya ụtọ nwa ya misie ya enye ike na ọ narụ Ọnịcha obiri gwegwa ya na-amụ ya n'ahụ ọ bụla ọkwa na ya na-egbu nnọọkwa ụtọ nwa na alagbu m. Ekenekwa m unu.